onye ọbụla omenala Igbo na-agụ agụụ na-atọ ụtọ ya ga-ekene egwu a. Ọ bụrụ ị ga-ekunye ọtọgba anya isolu gbaa, ọ bụrụ ị ga-anọ na na-efere isi ọmagbuo onwe ya. Achọrọ m ịma ayo Ochongo n'oko achọrọ m ịma ayo Igbagoro gbada achọrọ m ịma ayo Ịchọwa ịma na ije na nke ịma ayo Ijele ndị Igbo nyapụta gị egwu ayo Ezege ndị Igbo nyapụta gị egwu ayo Terizo ọnụ ọra na-akpalite egwu ayo Larịga gị ihe ejikwa ife men invite making sure no massa ya bia ana ya sha tebilim da sabato the man gala e hangi amen malona baza ya za basana pasa ma ga dos malona la ta ma ba mo happy family bunye me ku kambale abana bonantale na mata makanchale das makana awanjane I say you know the one for me okozara mo mbale ya bana mi family Washashiwe, Ashamu neterume, Nabarume, Chisarume, Shashiwe. Imakwaniwe kana karia makae. Ejeba naba furejebe. Imakwana mwakane melwa maruwe. Batako makankega makebane makankega. I know it's asa. From Monday low to Sunday, I ain't leave a call bazaar. Spending money by the bar. I'm two and one on a bar. I thought you gon' voice him out, but you go come and watch a look at that. I'm happy faculty. We ain't make kambale. I'm on a bonantale. Now mata makanchale. That's makana I want jane. I say you know the one for me. I'm with a mbale. You're gonna be family. Hey. Ma onye nwe ka o ji ya n'aka ibe dị mma dị mma. Larry Gaga, Terizo Ọnụọra na-agụ egwu egedege, Flavor na Fino. Mana ndị be anyị si na onye ọbụla na-alụ onye karịrị ya anya na-eme gịnị, ọ na-ekili ya ekili. Ibe etolure gị abụrụ ụsa ekene m unu. Aba m bụ Peter Edochie, a na-akpọ m Ebubedike.